n'agbanyeghị na enwere ndị na-anabata amụma, ma Chineke na-ekpughere ndị ozi ya ọdịnihu. Amụma niile nke Jekọb buru n'isi ụmụ ya ha ncha mezuru, mana abụọ n'ime ha na-enye anyị ihe mmụta nke ụbọchị taa. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ihe nketa nke amụma. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara n'ụba ndị m hụrụ n'anya n'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị na-abịa ugbu a nwayọọ nwayọọ na njedebe nke usoro ọmụmụ ihe a. Taa anyị ga-eleba anya n'isiokwu bụ nke a kpọrọ ihe nketa nke amụma. Ihe nketa nke amụma. Ka o wee nwee ike dịrị anyị mfe ịghọta ya nke ọma, ọ ga-amasị m inye anyị nhazi nke usoro nke ọmụmụ nke isiokwu a. Na nke mbụ na mbụ, anyị ga-ahụ amụma ndị Jekọb buru na ha bụ kpọmkwem. Anyị ga-ewere ihe ịma atụ nke Simeon nakwa Levi. Anyị ga-ahụkwa amụma Jekọb banyere Ruben. Anyị ga-ahụ mmehie nke a na-ekwupụtaghị. Anyị ga-ahụ amụma banyere ikpe. Anyị ga-ahụkwa mmezu nke amụma ndị ahụ. Na nke atọ ya, anyị ga-ahụ amụma nke Jekọb buru banyere Juda. Anyị ga-ahụ mmehie nke ekwupụtara, amụma banyere ngọzi nakwa mmezu nke amụma ahụ. Na nke anọ ya kwa, anyị ga-ahụ usoro ụkpụrụ maka ndụ nke anyị onwe anyị. Na ya, anyị ga-ahụ mmehie ekwupụtara nakwa mmehie a na-ekwupụtaghị. Ọ ga-amasị m ime ka anyị mara na nke a bụ otu n'ime ihe ọmụmụ ndị kachasị mkpa n'usoro ọmụmụ ihe a, nke bụ Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Nke a bụ otu n'ime ihe ọmụmụ ndị dị ka ebe mgbakwasị ụkwụ ndị ga-ekpebi ihe ga-abụ njedebe nke ihe ahụ ka ị na-agabiga ugbu a. Ọ bụ ihe ọmụmụ a ga-ekpebi ma ị ga-abụ onye a ga-agọzi na njedebe nke ihe ndị na-agabiga, ma ị ga-abụkara onye a ga-ama ikpe na njedebe nke ihe ndị na-agabiga. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ezi enyi m, ọ ga-amasị m ka ị tụgharịa ugbu a na akwụkwọ Jenesis isi 49. Anyị ga-agụ ogologo ahịrị malite n'ahịrị nke mbụ ruo na nke 33, n'ihi na ọ dị mkpa nke ukwuu na anyị ghọtara ihe na-eme ebe a. Gee ntị n'ezi mkpacha anya. Ọ na-asị otu a: Jekọb wee kpọọ ụmụ ya ndị ikom okwu sị, chịkọta n'onwe unu ka m wee gosi unu ihe ga-adakwasị unu na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. Ị hụrụ ya? Chịkọta n'onwe unu ka m wee gosi unu ihe ga-adakwasị unu na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. Gekwa ntị ka anyị gaa n'iru. Ọ sị, zukọnụ, nụkwanụ ụmụ ndị ikom Jekọb, geenụ ntị n'olu Izrel bụ nna unu. Ruben, ọkpara m ka ị bụ, ike m na mkpụrụ mbụ nke ume m, ọkaka nke mbuli elu na ọkaka nke ike. Ị na-agbagharị dịka mmiri akarịrị akarị, n'ihi na ị rigoro n'ihe ndina nna gị. Mgbe ahụ ị mere ya ka ọ ghara ịdị nsọ. Ewo, ọ rigoro n'ute m. Simeon na Levi bụ nwanne. Ihe nke ihe ike bụ mma agha ha. Abala n'izu ha. Ewo, mkpụrụ obi m, gị na mkpọkọta ha abụla otu nsọpụrụ m. N'ihi na n'iwe ha ka ha gburu nwoke, ọ bụkwa n'ime ihe na-atọ ha ka ha bipụrụ nkwonkwo ụkwụ ehi. Ihe a na-abụ ọnụ ka iwe ha bụ, n'ihi na ọ dị ike. Ọnụma ha bụkwa ihe a na-abụ ọnụ, n'ihi na o sika ike. M ga-ekesa ha n'ime Jekọb, gbasaakwa ha n'Izrel. Juda, gị onwe gị, ụmụnne gị ga-ekele gị. Aka gị dị n'olu ndị iro gị. Ụmụ ndị ikom nna gị ga-akpụ isi ala nye gị. Nwa ọdụm ka Juda bụ, na anụ adọgburu nwa m ka isi wụrụ rigoro. O ruo ala, ọ makpuru dịka ọdụm na dịka nne ọdụm. Onye ga-eme ka o bilie? Mkpanaka eze agaghị esi n'ebe Juda nọ wezuga onwe ya. Mkpanaka onye na-enye ụkpụrụ agaghị esikwa n'etiti ụkwụ ya abụọ wezuga onwe ya ruo mgbe Shaịlo ga-abịa. Ọ bụkwa ya ga-enwe ịṅa ntị ndị dị iche iche. Ọ na-elibe nwa ịnyịnya ibu ya n'osisi vaịn. Ọ na-elibekwa nwa nke nne ịnyịnya ibu ya n'osisi vaịn kachasị mma. Ọ sụworo uwe ya n'ime mmanya vaịn, sụkwa akwa mgbokwasị ya na ọbara mkpụrụ vaịn. Anya ya abụọ na-acha ọbara ọbara site na mmanya vaịn. Eze ya na-enwukwa ọcha site na mmiri ara ehi. Zebụlọn, n'ọnụ mmiri nke oke osimiri ka ị ga-ebi. Ya onwe ya ga-anọkwa n'ọnụ mmiri nke ụgbọ. Akụkụ ya ga-adịkwa n'akụkụ Saịdọn. Isaka bụ ịnyịnya ibu dị ike na-akpakpuru n'etiti ogige atụrụ abụọ. O wee hụ izu ike na ọ dị mma, hụkwa ala ahụ na ọ dị ụtọ. O wee chebe ubu ya
ibu ibu wee ghọọ onye na-efe ofufe ọrụ. Dan ga-ekpepụta ndị ya dịka otu n'ime ebo niile nke Israel. Ka Dan bụrụ agwọ n'ụzọ, ajụala n'okporo ụzọ, nke na-ata ikiri okwu ịnyịnya arụ. Onye ọ na-ebo wedaghachi azụ. Nsọpụta gị ka m cheworo Jehova. Gad, ụsụ ndị na-apụnarị mmadụ ihe, ga-akpagide ya, ma ya onwe ya ga-akpagide ha n'ikiri ụkwụ. Asha ka abụba si apụta bụ nri ya. Ya onwe ya ga-enyekwa ihe ụtọ dị iche iche nke eze. Naftali bụ nne ele arapụwara arapụ, bụ onye ahụ nke na-enye okwu ọnụ niile dị ụtọ. Nwa osisi nke na-amị mkpụrụ ka Josef bụ nwa osisi nke na-amị mkpụrụ nke dị n'akụkụ isi iyi. Ụmụ ya ndị inyom na-arịbiga mgbede. Ndị ọka ụta mere ya ihe ilo, gbakwa ya akụ, kpọkwa ya asị, ma ụta ya na-anọgide n'ịdị ike. Agbakwara ogwe aka ya abụọ ume site n'aka dị ike nke Jekọb. N'ebe ahụ ka onye ọzụzụ atụrụ si bịa, bụ nkume Izrel, site na Chineke nke nna gị. Ya nyere gị aka, na onye nke pụrụ ime ihe niile, ya gọzie gị. Ngọzi niile nke eluigwe site n'elu, ngọzi niile nke ogbu mmiri nke na-amakpu n'okpuru, ngọzi niile nke ara nakwa akpa nwa, ngọzi niile nke nna gị adịwo ike karịa ngọzi niile nke ndị mụrụ m, ruo oke nke ugwu ebighị ebi. Ha ga-adị n'isi Josef, na n'opu n'isi nke onye kewapụrụ n'etiti ụmụnne ya. Benjamin bụ wolf nke na-adọgbu anụ. N'ụtụtụ ọ na-eri anụ adọgburu, n'anyasụ ọ na-ekesakwa ihe ọ kwatara. Ndị a niile bụ ebo Izrel 12. Nke a bụkwa ihe nna ha gwara ha. O wee gọzie ha onye ọbụla n'ihe nke dịka ngọzi ya si dị. Otu a ka ọ gọziri ha. O wee nye ha iwu sị ha, a na-achịkọta m onwe m na ndị nke m n'ala mmụọ. Lienụ m n'ebe m na m ha dị n'ọgba nke dị n'ọhịa nke Efrọn bụ onye Het, n'ọgba nke dị n'ọhịa Makpila nke dị n'iru Mamre, n'ala Kenan nke Abraham zụtara ya n'ọhịa ahụ n'aka Efrọn onye Het, ka ọ bụrụ ihe onwunwe nke ga-aba ala ele. N'ebe ahụ ka ha liri Abraham na Sara nwunye ya. N'ebe ahụ ka ha liri Aịzik na Rebeka nwunye ya. Ọ bụkwa n'ebe ahụ ka m liri Lia. Azụtara m ọhịa ahụ na ọgba ahụ nke dị n'ime ya n'aka ụmụ Het. Jekọb wee nyebi ụmụ ya ndị ikom iwu, chịkọta ụkwụ ya n'ihe ndina ya, kubie ume, wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. N'oge ikpeazụ, mgbe anyị zutere ezinụlọ Jekọb, ọ nọdụrụ ala n'elu akwa ndina ya, wee gọzie Josef nakwa ụmụ ndị ikom ya abụọ bụ Ifrem na Manase. Jekọb, dịka anyị chetara, dị 147 ugbu a. 147. O kpebiwo n'ụbọchị ya n'elu ụwa bịawo na njedebe. Ya mere, ọ kpọkọrọtara ụmụ ndị ikom ya 12 ndị a mụrụ nye ya, maka inye ha ntụziaka nakwa ngọzi nakwa ọgbụgba ama nke ikpeazụ ya banyere ha. Ị hụrụ ihe o kwuru na mmalite ebe ahụ? Ọ dị oke mmasị. Ọ sị, chịkọta n'onwe unu ka m wee gosi unu ihe ga-adakwasị unu na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. Chịkọta n'onwe unu ka m wee gosi unu ihe ga-adakwasị unu na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. Ọ kpọkọtara ha gburugburu ya dịka ọ na-agọzikwa ha. O nyere ha okwu ndị a bụ ndị anyị hụtara n'isi a niile, nke bụ isi nke 49. Ọ bụrụ na ị gụcha isi akwụkwọ nsọ niile dịka anyị mere ugbu a, ị ga-achọpụta na otu n'ime onye ọbụla n'ime ụmụ ya ndị a nwere otu obere mpaghara nke e nyere ya, ebe anyị nwekwara okwu Jekọb banyere ọdịnihu ha n'otu n'otu. Ugbu a, amụma ndị e nwere n'isi nke 49 nke akwụkwọ Jenesis bụ nnọọ kpọmkwem n'ụzọ dị ebube. Ụfọdụ ndị mmadụ kpọrọ isi akwụkwọ nsọ a ngọzi nke Jekọb n'elu isi ụmụ ya. Ọ dị mma, ọ bụghị kpọmkwem otu a ka ọ dị, n'ihi na ọ bụrụ na ego ụfọdụ n'ime amụma ndị ahụ ha abụghị ngọzi ma ọlị. Ha bụ amụma nke nsogbu nakwa ihe ike nke ga-adakwasị ụmụ ya ndị nke nnupụ isi. Ha bụ nnọọ kpọmkwem. Anyị nwere ohere ugbu a ileghacha anya azụ ma lebakwa anya n'ime isi nke 49 nke akwụkwọ Jenesis, ka anyị hụta ya site n'anya nke akụkọ ha nakwa akụkọ nke ihe ndị mere n'oge agba ochie. Ọ bụrụ na anyị mee nke a, anyị ga-ahụtakwa na ihe Jekọb kwuru banyere ụmụ ya ndị ikom ndị a bịara na mmezu n'ụzọ a na-ahụ anya, bịakwa na mmezu na ndụ nke ebo ndị Izrel ndị zara aha nke ụmụ Jekọb ndị a. Jenesis isi nke 49 bụrụ kpọmkwem na mmezu ha, ruekwa na ọ ghọrọ ọgbọ agha nye ndị na-akatọ okwu Chineke. Ha apụghị ịghọta ka nke a pụrụ isi bụrụ ihe edere tupu ha bịa na mmezu. Ya mere ha gbara mbọ ime ya ka ọ bụrụ usoro ihe mere eme nke dedata nke na-ekwu gbasara ihe ndị mere eme na usoro ha si wee mee. Ha kwenyere
na-edere mpaghara akwụkwọ nsọ a mgbe ihe ndị a niile mesiworo. Mana anyị maara na nke a abụghị eziokwu. Anyị maara na nke a bụ akwụkwọ amụma nke dị ukwuu. Gekwa ntị mmalite ya o. Ọ sị, chịkọta n'onwe unu ka m wee gosi unu ihe ga-adakwasị unu na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. Izrel maara na ọ bụ amụma ka ọ na-aga ibu n'elu isi ụmụ ya niile n'otu n'otu. Nke a bụ mpaghara akwụkwọ nsọ ebe Jekọb yikwasịrị uwe mwụda nke onye amụma, ma kpọpụtakwa n'ụzọ pụtara ihe nakwa n'ụzọ doro anya n'ozuzu oke ihe na-aga ime n'ebo 12 nke Izrel n'oge niile nke Izrel na-adị ndụ dịka obodo. Oge agaghị adịrị anyị ileba ha niile anya n'otu n'otu, mana ka m nye anyị ụfọdụ ihe ịma atụ ndị bụkwa kpọmkwem. Ọ bụrụ amụma banyere ebo Simeon nakwa ebo Livai n'ahịrị nke 5 ruo na nke 8. O kwuru banyere obi ọjọọ ha nakwa afọ ịta mmiri ha. O kwuru banyere iwe ha nakwa ọnụma ha dị ọkụ. N'ahịrị nke 7 o buru amụma, ọ sịrị, m ga-ekesa ha n'ime Jekọb, gbasaakwa ha n'Izrel. Ugbu a ọ na-ebu amụma banyere ebo Simeon nakwa ebo Livai n'ihi na ha bụ mmadụ ndị nwere obi ọjọọ. Ha bụ mmadụ ndị afọ tara mmiri nke ukwuu. Simeon na Livai, dịka anyị pụrụ icheta, bụ ụmụ ya ndị ikom abụọ ndị guzogidere Shekem ma bibiekwa obodo ahụ niile n'ihi mmehie nke ha mere megide nwanne ha nwaanyị Daịna. Iwe wegara Jekọb megide ha n'ihi afọ ọjọọ ha. O kwupụkwara okwu a megide ha n'ahịrị nke 7. Ọ sịrị, m ga-ekesa ha n'ime Jekọb, gbasakwa ha n'ime Izrel. N'eziokwu, ọ bụkwa ihe dị ike ikwenye ihe ndị mere ebo Simeon nakwa ebo Livai. Ka anyị were Simeon malite iji maa atụ. Ebo Simeon enweghị ihe nketa n'ala Izrel. Ọ masị gị gụọ ebe niile masịrị gị ịchọta ya, ị pụghị ịchọta ya. Ekposara ebe ahụ n'onwe ya. Ebo Simeon maọbụ agbụrụ Simeon bụ agbụrụ ekposara ekposa. Ha nweghị ihe nketa ọbụla n'ala Izrel. Ụfọdụ ndị sitere n'ebo a na-agagharị ma na-ebikwa n'akụkụ ugwu Sia mgbe Josaya bụrụ eze Izrel. A na-akụkọ ndị sitere n'agbụrụ Simeon, ha na ndị Ifrem nakwa ndị Manase nakwa ndị Naftali. Ha nweghị ebe ọbụla asịrị na nke a bụ nke ha. Enweghị ebe ọbụla ha gụrụ ha dịka ebo maọbụ otu ndị mmadụ maọbụ agbụrụ nke nwere ejirimara n'ala Izrel. Ị pụrụ ịhụta nke a n'akwụkwọ ihe mere n'ụbọchị ndị eze isi nke 34 ahịrị nke 6. Mgbe a gụsịrị Izrel ọnụ na nke ugboro abụọ nke e mere n'ọzara, ụmụ Simeon agbadatawo nke ukwuu, dịkwa nke nta n'ọnụọgụgụ, ruekwa na ha ghọrọ agbụrụ kachasị nta n'ọnụọgụgụ n'ime Izrel niile. Mgbe Mosis bịakwara ịgọzi mba Izrel mgbe e mesịrị, o kwughị ihe ọbụla banyere Simeon. Ọ gabigara ha dịka a ga-asị na enweghị ihe ọbụla dịka ya, dịka a ga-asị na ha anọghị. Gịnị ka Jekọb kwuru na ọ bụ ihe ga-eme ha? Ọ sịrị na ha ga-abụ ndị ekesasịrị ma kposasịakwa ha n'ime Jekọb. Ha ga-abụ ndị ekposasịrị n'ebe niile n'ime Izrel, ruokwa mgbe ha ga-efu ma ghọrọkwa ịdị ọzọ dịka agbụrụ. Ọ dị mma, ọ bụ ihe dị iche site n'ihe nke mere Livai. Livai, agbụrụ Livai guzoro Chineke n'otu oge. O nwere otu oge nakwa n'otu ebe a na-akpọ Baal-peor, mgbe ndị agbụrụ Livai guzoro ọtọ ma guzoro Chineke n'ihi na Izrel mere mmehie megide Chineke, ha na ụmụ agbọghọ ndị Moab. Ya mere Moses, mgbe o weli mkpanaka ya elu ma jụọkwa onye ga-eguzoro Chineke, onye bụ onye nọ n'akụkụ Chineke, ọ bụ ebo Livai bụ ndị zaghachirinụ. Echekwara m na ọ bụ n'ihi nke a ka Chineke jiri tụgharịa ọbụbụ ọnụ Jekọb ma meekwa ka ọ ghọọ ngọzi nye ha. Mana nke bụkwa eziokwu, ụmụnne m na ụmụnna m, bụ na amụma ahụ bịakwara na mmezu n'otu akụkụ. Ekesasịrị Livai n'ime ala ahụ niile. N'ezie, e nwere obodo 48 n'ime Izrel na mpaghara niile nke ala Izrel. Ọ bụkwa obodo ndị a na-elekọta agbụrụ Livai. Ị hụrụ, agbụrụ Livai ghọrọ ndị nchụaja nke Izrel. Ha enwekwa ihe nketa ọbụla, ha enweghị ala, ha enweghị ebe a pụrụ isi lee ebo Livai. Ekesasịrị ha gburugburu ala ahụ niile ka ha wee nwee ndị nnọchite anya ha n'ebo niile nakwa n'obodo niile. Emezukwara amụma nke Jekọb buru banyere Livai. Ahịrị nke 7 sịrị, m ga-ekesa ha n'ime Jekọb, gbasakwa ha n'Izrel. Ekesasịkwara ndị Livai gburugburu niile nke Izrel. Ha enweghị ebe ọbụla bụ nke ha. Ha bụ ndị ekesasịrị ekesasị. Ugbu a, apụrụ m ịkpọrọ anyị gaa n'ahịrị niile n'otu n'otu. Ebo niile ọbụla nwekwara otu amụma maọbụ abụọ nke e buru banyere ha, mana ahọrọ m naanị abụọ ndị a n'ihi na oge anyị dị nkenke. Abụọ ndị a m họrọ na-eguzo megide onwe ha. Ha bụ amụma abụọ dị iche iche na-egosi ọnọdụ abụọ dị iche iche. Ha nwekwara ozi dị ukwuu nye anyị niile taa. Nke mbụ na mbụ bụ ebo Ruben. Anyị pụrụ ịkpọ ya amụma banyere Ruben. Ị pụrụ ịhụta ya n'ahịrị nke 3 nakwa n'ahịrị nke 4. Jekọb sịrị, Ruben, ọkpara m ka ị bụ, ike m na mkpụrụ mbụ nke ume m, ọkaka nke mbuli elu,
na ọkaka nke ike ị na-agbagharị dịka mmiri akarịla akarị n'ihi na ị rigoro n'ihe ndina nna gị. Mgbe ahụ ị mere ka ọ ghara ịdị nsọ, ọ rigoro n'ute m. Na mbụ Jekọb kwuru okwu nye ya dịka nwa ya nke kachasị okenye. Ọ sị, Ruben, ị bụ diọkpara m. Jekọb kwuru okwu nye nwa ya nke kachasị okenye, Ruben, diọkpara ya. Ruben, aha ahụ n'onwe ya pụtara lee nwa nwoke. Leenụ ka aha nke a si dị mma, lee nwa nwoke. Ọ na-ekwu banyere obi ụtọ nakwa aṅụrị nke nwa nwoke mbụ. Mgbe Jekọb nụrụ na amụwere nwa nwoke, o nwere obi aṅụrị nke ukwuu, rịkwa na ọ kpọrọ ya leenụ nwa nwoke Ruben. Mana Jekọb wee gwa Ruben okwu ma bụkwa amụma ya gbasara ya. Na mbụ ị ga-ahụta ọnọdụ ahụ pụrụ iche nke Ruben hụtara onwe ya n'ime ya. Ọ bụ ya bụ diọkpara Jekọb. Ọ bụ ya na-eguzo dịka onye nwere ohere ọma dịkarịsịrị ukwuu n'etiti ha niile. O nwere ohere ọma nke inweta ọnọdụ diọkpara. Jekọb kwuru banyere ya dịka ike m nakwa mkpụrụ mbụ nke ume m, ọkaka nke mbuli elu na ọkaka nke ike. Ihe ndị a niile na-ekwu okwu banyere ọnọdụ nwanze m nke diọkpara nwere n'ezinụlọ n'ala Izrel. Lee ka o siri dị ukwuu bụ ohere ọma nke Ruben nwere inwe ọganiru nakwa ịbụ ọkaka nye Chineke n'ihi iru ọma nke o nwere nakwa amara nke e nyere ya. Akwụkwọ nsọ gwara anyị na o ledara amara ahụ anya, o wee funarị ya. Ruben adịghị ihe ọ bụla o ji amara akpọrọ. O ledara ya anya, o wee funarị ya. Hụta n'ime ndụ ya mmehie nke a na-ekwupụtaghị ekwupụta, mmehie nke ezo na ezo, mmehie nke o kpuchiri ekpuchi. Ọ sị, n'ihi na ị rigoro n'ihe ndina nna gị, mgbe ahụ ị mere ya ka ọ ghara ịdị nsọ, ọ rigoro n'ute m. Anyị kwuru banyere nke a n'otu n'ime isiokwu ndị anyị tụgharịrị uche n'ime ha banyere ndụ Josef na ụfọdụ nnọkọ ndị anyị nwere n'oge ndị gara aga. Na a napụrụ Ruben ọnọdụ ọkpara nke bụ nke ya dịka iwu siri dị, n'ihi na o mere mmehie megide nna ya. O jekwuru otu n'ime nwunye nna ya ma kwasịkwa ya iko ma gbakwa mbọ ikpuchi ya. Mmehie akwa nke were ọnọdụ kamgbe 40 gara aga. N'ihe niile nke anyị maara site n'akwụkwọ nsọ, enweghị mgbe ọbụla enwere mkparịta ụka ọbụla banyere ya n'etiti Jekọb nakwa Ruben. Ọ dịghị mgbe ọbụla ekwuru okwu ya. Ọ dịghị mgbe ọbụla Jekọb gwara Ruben okwu ọbụla banyere mmehie ahụ. Ọ dịkwa mgbe ọbụla Ruben n'onwe ya mepere ọnụ ikwu banyere mmehie ahụ nye nna ya. Mana ugbu a, n'ute ọnwụ ya, Ruben lebara anya n'ime mkpụrụ anya nna ya. Nna ya leghachikwara anya kpọmkwem n'ime mkpụrụ anya nke Ruben ma sịkwa ya, ị mehiere m, amakwara m banyere ya. Ọ bụ ezie na ị gbalịrị ihe niile ị nwere ike ikpuchi ya, mana amaara m ihe ị mere. Ị mehiere m, ị hụrụ ya. Ị mehiere m, ị mejọrọ m, ị mere m ihere. Ị mehiere m, amakwara m ihe banyere ya. Ị mewo ihe niile nke ị pụrụ ime ikpuchi ya. Ị kpuchiri ọnụ gị banyere ya. Ị gbara mbọ ikpuchi ọnụ ụmụnne gị banyere ya, mana amaara m ihe ị mere. Ị mehiere m, Ruben. Ụmụnne m na ụmụnna m, Ruben nwere ohere dị ukwuu n'ime 40 ikwupụta mmehie ya ma chigharịakwa site n'ime ya. 40 maọbụ karịa nke ha nọrọ na Kenan, nakwa afọ 17 nke ha niile nọ n'ala Ijipt, oge nke zuru n'unye ya iji wee kwa akwa site na mwute, iji wee kwupụta mmehie ya, iji wee bee akwa n'ihi mmehie a, iji wee tụgharịa site na ya, site n'ikwupụta ya ma wezugakwa ya n'azụ ya. Mana o meghị ya. O were ya dịka ihe na-abụghị oke ihe, ma ọ bụkwanụ o chere n'ozu oliwe ya. Ọ dịkwa onye ọbụla na-ekwu okwu ya. Ọbụnadị nna m, ọ makwara ihe banyere ya. O kpuchiri ya, o zoro ya n'ime uwe ya. Ndụ ya niile ka o zoro mmehie a. Ruben zoro mmehie a, o zoro ya ma kpuchiekwa ya. Ndụ Ruben niile abụghị ihe ọbụla ọzọ karịa mkpuchi nke ụgha na ịkwa iko n'ime arụ. Mana oche ikpe nke Jekọb kwa agbara mmehie a n'anwụ. Ihe naanị dịkwara ya ugbu a bụ iji olileanya tiwara etiwa legide anya n'ọdịnihu. Ị hụrụ ya, mmehie nke a na-ekwupụtaghị ekwupụta, mmehie nke kpuchiri ekpuchi, mmehie nke ezoro ezo. Ezi enyi m, akwụkwọ nsọ na-eme ka anyị mata na ị pụghị isonarị Chineke mmehie gị. Akwụkwọ nsọ gwara anyị na ọ dịghị ihe ọbụla nke zoro ezo site n'iru onye ahụ bụ onye anyị na ya nwekọrọ ihe. Ọ dịghị ihe ọbụla nke zoro ezo ị pụghị ikpuchi ya. Ekwensu nwere ike ịgwa gị na ikpuchiwe ya, ma achọrọ m ime ka ị mara na ị pụghị ikpuchi ya. Ezi enyi m, ọ pụrụ ịdị dịka ihe kpuchiri ekpuchi, mana otu ụbọchị n'iru oche ikpe a ga-ewepụta ya. Otu ụbọchị n'iru oche ikpe a ga-ekpughe ya. Ruben chere na o zuwo ya, ma n'ụbọchị ahụ n'oche ikpe nke Jekọb,
agbara mmehie ahụ n'anwụ. Amụma Jekọb banyere Ruben bụkwa nke a. Ọ sị n'ihi mmehie gị nke ị na-ekwupụtaghị, omume gị nakwa ọdịnihu gị ga-abụ ihe mekasịrị emekasị. Hụtara nke mbụ na mbụ na ọ sịrị, ị na-agbọgharị dịka mmiri, ị gaghị enwe nkwudosi ike dịka mmiri. Biko ewezugakwala enweghị nkwudosi ike nke dị n'ime ndụ Ruben site na mmehie ya nke a na-ekwupụtaghị. N'agbanyeghị ebe onye nọ, mmehie ahụ a na-ekwupụtaghị ekwupụta na-eme mmadụ ka ọ ghara inwe nkwudosi ike. Ọ bụghị eziokwu. I chetara ụbọchị ndị ahụ mgbe ị na-etolite etolite, ị mekwara ihe nke ị maara na ozighị ezi. O nwekwara ihe mere ka ị kwenye n'ime obi gị na mmadụ ga-achọpụta otu ụbọchị, mana ị chọghị ikwupụta ya. Ị chọghịkwa ikwu banyere ya nye onye ọbụla. Ya mere ị na-agagharị na-agara ụwa gị na-amaghịkwa n'ezie ma o nwere onye na-achọpụtala ihe ahụ, na-amaghịkwa ma e nwere onye maara onye mere ya. Ya mere ị na-amalite ije ije n'elu akwa, ị na-amalitekwa ime dubedube, n'ihi na ihe naanị gị onwe gị maara na-eri gị nri n'ime ahụ. Ị dịkwa enwe nkwudosi ike, arụ na-ajụkwa gị oyi oge niile. Mgbe ụfọdụ kwa ị na-akụja akụja, n'ihi na n'eziokwu ọ dịghịkwa onye na-aga ikwusara okwu. Enweghị eziokwu, enweghị nkwụwa aka ọtọ, enweghị eziokwu pụtara ihe banyere ndụ gị. Ya mere iri enwekwa nkwudosi ike. Ị maghị mkparịta nkata nke ga-eduru banye n'ihe ahụ. Ya mere ị na-anọdụ dịka onye a tụrụ nga. Nlọpụta nke mmehie oge niile na-abụ enweghị nkwudosi ike. Ọ bụghị naanị n'ihe nke ime mmụọ, kama ọbụnadị n'ụzọ nke ahụike nke uche anyị nakwa n'ụzọ ọbụla ọzọ. Amaghị m chetara mgbe anyị mụrụ maka David, mgbe ọ kwasara nwunye Uraya iko. N'eziokwu mgbe ahụ mechara ajọ ihe ahụ, ọbụnadị igbu Uraya, ahụ jụrụ ya oyi. Ọ bụghịkwa onye ọ bụrụ ruokwa n'ụbọchị ahụ mgbe o kwupụtara mmehie ahụ. Mana ọ ga-amasị m ka ịhụta ngwụcha nke amụma ahụ. Ọ sịrị, n'ihi na iwe gị nkwudosi ike dịka mmiri, n'ihi ịgbọgharị agbọgharị a nke ị na-agbọgharị, ị gaghị akarị akarị, ị gaghị eme nke ọma na ndụ Ruben. Ahịrị nke a na ọ sị ya, ị na-agbọgharị dịka mmiri, akarịla akarị. Ugbu a hụta n'ezi mkpachara anya, ebo Ruben enweghị oge ọbụla narị Izrel mgbe ha bịara n'ogo ma ọ bụ ọnọdụ nke ịdị ukwuu ma ọ bụ ọnọdụ nke ịchị isi n'akụkụ ọbụla nke ndụ. Enweghị ma ọlị. Ọ dịghị onye ọbụla sitere n'agbụrụ Ruben onye chịrị Izrel n'oge ọbụla. Enweghị ọbụnadị otu n'ime ndị ikpe nke Izrel onye sitere n'ebo Ruben. Ebo Ruben bụ ndị mbụ sịrị ka enye ha ihe nketa ha. Ha achọghịkwa ịma ihe nke a ga-ebute. Ọ bụkwa otu n'ime ebo ndị mere ajọ nhọrọ site n'ịhọrọ mpaghara nke ọzọ nke Jọdan. Ha agafeghịkwa ịbanye n'ofe nke ọzọ nke Jọdan nke bụ n'ime ala nkwa ahụ, n'ihi enweghị ndidi ya nakwa omume ọcharacha achachasị bute. Ọ pụrụ gị ichere maka inweta nke kacha mma. Ị pụkwara ego banyere ya n'akwụkwọ ọnụọgụgụ isi nke 32. Ọnụọgụgụ isi 32 malitere ahịrị nke mbụ. Ọ sị, ma ụmụ Ruben na ụmụ Gad nwere ọtụtụ anụ ụlọ, ha riri nne nke ukwuu, ha wee hụ ala Jeza na ala Giled. Ma lee, ebe ahụ bụ ebe anụ ụlọ. Ụmụ Gad na ụmụ Ruben wee bịa gwa Mosis, gwakwa Elieza bụ onye nchụaja, gwakwa ndị isi nzukọ Izrel okwu, si, Atarot na Dibon na Jeza na Nimra na Heshbon na Elel na Saban na Nebo na Bion bụ ala nke Jehova tigburu n'iru nzukọ Izrel. Ala anụ ụlọ ka ọ bụ. Ma ndị oru gị nwere anụ ụlọ. Ha sịkwa, ọ bụrụ na anyị hụtara amara n'iru gị, ka enye ndị oru gị ala nke a ịbụ ihe onwunwe. Emela ka anyị gabiga Jọdan. Mosis wee sị ụmụ Gad na ụmụ Ruben, ụmụnne unu ha ga-aba n'agha ahụ, unu onwe unu wee nọdụ n'ebe a. Ọ bụkwa n'ihi gịnị ka unu na-eme ka obi ụmụ Izrel jụ ịgabiga baa n'ala ahụ Jehova nyeworo ha? Otu a ka nna unu ha mere. Ma lee, unu ebiliwo n'ọnọdụ nna unu ha. Mmụba nke ndị ikom bụ ndị mmehie. I were ịdị ọkụ ọzọ tụkwasị n'ịdị ọkụ iwe Jehova megide Izrel, mgbe unu ga-esi n'iso ya n'azụ laghachi. Ị hụrụ ya? Ọ bụghịkwa naanị nke a, egbochiri Ruben ịbịa nso ihe ọbụla dị nsọ ya na eriri agbụrụ ya niile. Mgbe ị gụkwara banyere nnupụ isi ukwu ahụ nke Kora n'akwụkwọ agba ochie, kọta na onye nọ n'isi nke nnupụ isi ahụ. Ị kọtara na ya ọ bụ Ruben na agbụrụ ya. Ọnụọgụgụ isi 16 ahịrị nke mbụ.
Ọ bụrụ na ị gụrụ n'ahịrị nke 3 sị, ma Kora nwa Isha nwa Kohat nwa Levi ya na Detan na Abiram ụmụ Eliab na On nwa Pelet bụ ụmụ Ruben chịrị ndị ikom ha wee bilie n'iru Mosis, ha na ndị ikom ụfọdụ ndị sitere n'ụmụ Izrel, ọgụ ndị isi nzukọ 12 ndị a kpọrọ ịbịa na nzute, ndị ikom a maara aha ha wee kpọkọta onwe ha imegide Mosis na imegide Erọn. Mgbe Jekọb sịrị, Ruben, n'ihi na ị mehiere ma gbochiekwa ya aja, ikwupụtaghịkwa ya, ịghọwo onye ga na-agbagharị dịka mmiri, ị gaghị enwe nkwudosi ike nke ụdị ọbụla, ị gaghịkwa akarị, ị gaghị eme nke ọma na ndụ. Ihe ọ gwara ya bụkwa eziokwu ahụ nọgidekwara n'oge niile nke akụkọ nke ebo Ruben na agba ochie. Ka Onyenwe anyị nyere anyị aka, ka nna mụrụ okwu ndị a meghee anyị anya, ka anyị wee hụ ọ dị mkpa ọ dị ịbụ ndị na-atọghị onwe anyị oge niile n'iru Chineke, ịmata na ọ dịghị ihe ọbụla nke ezoro ezo n'iru onye ahụ bụ onye anyị na ya na-emekọ. Ka nna mụrụ okwu ndị a sachaa anyị, ka o were okwu ndị a mee ka anyị tụgharịa uche na ndụ anyị, n'ịgba mbọ anyị na ije nke anyị na ya na-eche. Ka eze m were okwu ndị a gọzie anyị niile n'aha Jizọs, amen. Ka udo na amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Mgbe anyị na-ekwu ihe banyere nketa oke nke amụma, kwee ka m mee ka ị mara na nketa oke nke kachasị mkpa bụ nketa oke nke alaeze Chineke. Ebe ahụ okporo ụzọ ya bụ ebe eji ọlaedo mee. Ezi enyi m, ọ bụrụ na ị nwee Jizọs n'ime ndụ gị, ị pụghị inweta nketa oke na alaeze a na-ekwu okwu ya. Ya mere, ị dịwo na njikere ịnabata ya ugbu a? Ọ bụrụ na ị nwere mkpebi maka nke a, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara n'ụwa ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka iteto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasị m ka ị nọnyere anyị n'agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka ịma mma na ebube Chineke barụ n'ụba n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs, amen.